anyị nwere akwụkwọ a na-akpọ ama ndị ndozi ọdịnala. Ama ndị ndozi ọdịnala ihe ọ bụ for ethics, maka ndị mere religion mere ya for ethics. Ọ maka na ịmara na ọ bụ na nna nna gị ọ bụ ha nwa mere ihe eji wee nwee religion n'ụwa. Ọ bụ na ọ bụghị nna nna gị agaghị enwe religion. That is a fact with evidence. Ọ bụ a fact with proof. Ọ bụ na enwere omenala, there will be no religion. Ihe ọ dị 5 1 ọdịnala, which is the concept. 2 omenala, iwu ala, ntọala na nsọala. Matthew, Mark, Luke and John. Matthew, Mark, Luke and John. Matthew, Mark, Luke and John. Onye nwa bụ omenala, iwu ala, nsọala na ntọala. Ma enwere ihe a, there will be nothing like religion. All those places efuzi n'ime Bible bụ just achịkọta ekwe ọnụ. First of all, you need the concept first. After the concept, then the pieces is into pieces. Eke, Orie, Afọ, Nkwọ, the same thing. Mana enwere ihe a na-akpọ personification. Enwere ihe a na-akpọ personification ụmụ ibe. We personify the first because una amara nwa bekee nwere ihe a na-akpọ typology. Go and Google what is typology. Typology is to use old information to create a new idea. That is called typology. So everything in from a religion or a typology is a copy and paste. Copy and paste, nothing more, nothing else. Because ịmana ndị be anyị chekwa ma omenala na-eme ya eme, anaghị eme omenala eme. Omenala is a character, is for ethics. Ihe mere bụ na emere ihe a na-akpọ typology, then reshape it and renew it. Mepezie ya in a way. For example, ijide ọjị n'aka, ihe ọjị ahụ egosiri gị bụ enyere gị datin as a concept for you to pass this information for ndị a na-amụ amụ. O wee sị gị na ọ bụ eziokwu bụ ndụ. Ọ bụrụ maka ọjị ahụ iji n'aka na ihe a na-ekwu bụ ọjị a represent the concept of eziokwu bụ ndụ. That is the ọjị. Ọfọ na ogu, o nwere concept of ọfọ na ogu a bụ nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. That is the concept of ọfọ na ogu. Gịnị bụ ịgọ mmụọ? Never you lie against the spirit. Never you lie against nature. That is ịgọ mmụọ. Mana ndị mmadụ bịara na-etinye this thing in practice. Onwe na-eme ihe ọjọọ asị ọ na-agọ mmụọ. That is bunkum. That is nonsense. Onye bụ onye ọgọ mmụọ bụ onye na-keep the law of universe. Ọ ya bụ onye na-akpọ onye ego na-agọ mmụọ. Onye na-ekeep the law of nature ya bụ onye ọgọ mmụọ. Ọ bụrụ onye na-achụ àjà, ọ bụrụ onye na-agwọ ọgwụ, ọ bụrụ onye na-agwọ mmadụ, ọ bụrụ dibịa, ọ bụrụ onye na-anaghị eje ụka, ọ bụrụ ya. Ọ bụ ndị a na-ekwu ha bụ ndị Igbo. Ọ bụcha ya bụ onye Igbo. Ọ bụ afa gị bụrụ Emeka mgbe ego Emeka o mere gị onye Igbo. Ịnụrụ nwaanyị onye ojii o mere gị onye Igbo. Igbo bụ anybody that believes in that ideology, that doctrine is a doctrine. Igbo is a doctrine. Igbo is a doctrine. Onye ọbụla believe. That's why ị na-agba ọsọ n'ụwa na ala Igbo is a refugee camp. Ebe ọbụla a na-eme gị mmegbu n'ụwa, anywhere a na-eme gị mmegbu n'ụwa, come to Igbo land, bịa n'Igbo land will rescue you. Ebe ọbụla ọ sọrọ gị n'ụwa a na-eme gị mmegbu, come bịa n'Igbo land will rescue you. Ọ bụ anyị nwa bụ ndị onye ọbụla a na-emegbu n'ụwa bịa na ala Igbo, ala Igbo will take you. Ọ bụ ihe eji mara anyị. Ọ bụ ihe eji mara anyị bụ ndị Igbo. Na ọ bụ nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ọfọ na ogu, eziokwu bụ ndụ. Ọ ya bụ the principle of ọjị iji n'aka, nothing more, nothing else. Ọ bụrụ ijiri ọjị n'aka ị na-ata emekene eme na ekene eme a na ekene eme ekene orie na afọ na nkwọ ịta ọjị mba. Ọ bụrụ ya because ọjị ahụ iji n'aka ọ na-control energy, ọ na-control wave. Ịghọtago is a symbol of njikọ. Ọ ya ka ọ kpọrọ ojikọ.
in and out. Ọ bụ mmadụ bụ mmụọ, ọ bụ mmadụ bụ ajọ mmụọ, ọ bụ mmadụ bụ ezigbo mmadụ, ọ bụ mmadụ nwere everything ọbụla live, because this thing you see is a magnet. Arụ is magnet. That is why it's called electromagnetic, because magnet is arụ mmadụ is magnet. That's why o ji eme ifo nwaanyị mara mma ma ọ bụ ifo onye like ọ chaji ya, ọ nwaanyị ifo onye nwoke ọ like ọ chaji ya, because your body is magnet. You got that? So ọ bụ mmadụ onye nwa n'ime ya, once your body is complete, ọ ma attract the energy from the space. Obido m exist, ị na-eku ume, everything work with everything. That spirit nọ in you, chi ka a na-akpọ ya. The chi bụ mgbe ị dị ndụ, ọ bụ ndụ aha nyanwa bụ chi ahụ, onye ahụ na-akpọ Chukwu na or something like that. Nya bụ ndụ anaghị anwụ anwụ, ndụ anaghị anwụ anwụ, ndụ can never die. Dekasị gị chi bụ ndụ bụ isi, ọya bụ ndụ first, ọ bụrụ chi. Chukwu na all those things was just created to justify the Bible, because any the translation of the Bible to Igbo language, so they have to create Chukwu to add it. How can they make Bible Igbo Bible? If they own a Chukwu, they can never have Igbo Bible. So a translation of God Nkende, monotheism created in occultic temple. Monotheism created in occultic temple. There is chi. But chi had nothing to do with mmụọ. A sị gị na mmụọ m gwara m, anaghị asị gị na chi gị gwara gị. A sị gị mmụọ m gwara m, ma ọ isi gị onye ekwe chi ya ekwe. That is two concepts, two different concepts. Onwe onye na ife onye Igbo sị mmụọ m kwere nkwere. A sị gị chi onye ekwe chi ya ekwe. This is ọ bụ asụsụ amụrụ anyị na-anụ ya. Mmụọ gị gwara gị amụrụ anyị na-anụ ya. So mmụọ bụ before chi. So how can you come and say Chukwu ebe ọ bụ na mmụọ bụ ụzọ before chi? So ụmụ ibe, ị ga-aghọtakwa this one bụ first concept of omenala. Ọ bụrụ jos ị nọ dị na village na-akọ nonsense ị na-eme omenala. That is bullshit. That is bullshit. Enwere ihe a na-akpọ culturalization. Culturalization is commerce. This here now your concept to behavior control. First of all, you must control the behavior, but before you go to practical science of culture. Practical science of culture is to make the culture grow, so that the culture, that is the practical part of it. All two different things. You got that? So because Africa, today Africa, you have to more empty land. There is no human being there, because you have a member those. We are dead people living. We are like a living soul. Because today, all of them were lost. The information were lost. Okay. All this information were lost. I institute the information. Everything about practical, if most of all must be concept first. All the concept to maintain the level. Even the concept, then you maintain the level. You will keep pass now. Because in Africa, everybody ego, because they like concept. Open our concept. How can go to this? All the whole politician, all the whole government, everybody, they put Ghana on Switzerland, they put Ghana on America, on Dubai. Because of that concept, had it been never a concept, then how open you develop all your place, all that place, your investment will be there forever and ever. Because this concept of culture, had it been all these things are hard like that. So you can do indoctrinate this concept, you go and do your own thing. You must not follow them. So you must not follow those ordinary. It's not by force. You must not follow us. For you to know, just for you to know. So ị ga-amara na concept ọjị iji n'aka maka eziokwu bụ ndụ. So ị kpara ọjị n'aka na-akọtu ọ bụrụ na ọ bụrụ eziokwu adọrọ gị n'ime, were ọjị ahụ tụfuo, o nwere uru ọbara. O nwere uru ọbara. Ọ bụ because i buru ọjị ji bụrụ nkwụ n'aka kata isi ahụ onye omenala. I buru ọjị n'aka i buru nkwụ ha ya onye omenala, onye gwara gị who told you?
onye gwara gị ị ga-ebugoro ụzọ nwa the concept first before eburuzie ọjị na nkwụ. Ị maragodi the concept iburuzie ọjị na mkpa ị na-ekwuzi mmụọ na-aza gị ihe. Because nature says if you have never seen, cast the first stone. That is natural law. That is natural law. If you have never seen, cast the first stone. That is natural law. Because ọwụ na obi ga adịrọ mma iburu ọjị buru nkwụ n'aka, ihe ọbụla ikwuru ọ ga-eme. Ihe ọbụla ikwuru wete ọjị ahụ ọfụ ahụ ị na-agọ na-abịara gị direct because it's wave. It's wave. If you want to see more, look human being character. You don't need to go far. If you want to see ndị na-akpọ spirit n'oyibo, if you want to know evil spirit or a good spirit, there is no invisible evil spirit. If they are human being, they are you all from A to Z. I can categorically tell you, scientifically prove anything about spirit or mmadụ will condemn spirit because mmụọ anaghị ebi na iro. Mmụọ bụ n'ime mmadụ ka ọ na-ebi. Mmụọ nwere ụlọ. You are the house of mmụọ. Isi na asị kpuchie anya gị kwuo okwu ị ga-anụ. Close your eyes and pray. Who are you talking to? Ọmụnwa. Close your eyes and pray inside your mind. Pray inside your mind. Kudo onye na-agba. Ikwusịsị amen. Onye ka ị gwara onye gị nọ n'ebe ahụ. Onye gị na-agba. Mụ na gị ọ n'ebe ahụ. Ị nwere ike ị na-aga na street na-atamụ n'ime obi gị, na-atamụ n'ime obi gị, na-atamụ n'ime obi gị. Ị na-agwa onwe gị na-ekwu. And ihe ahụ ị na-ekwukwa practically ị ga-ejekwa ime enwere ike ị na-aga sọgwụ ya si gị jegoro ihe nsị ruo ebe ahụ na mmego rice go beans go akwa go tomato and iru ebe ahụ go beans go akwa go tomato. That means all inside you na-ebi ọgwụ outside you na-ebi. You got to go inside na drive the motor, but all the attraction and repulsion which is the eye and sense, everything na work together with everything. So it doesn't have more niro, more adron niro, more live inside you. So if you want to see evil spirit or good spirit, is the human being you have to see. So because if you want to study invisible metaphysics, you study physics. All through the behavior of physics, you can know metaphysics. You can never study metaphysics because it's invisible. You cannot see them. They are the source of matter. The source of matter is metaphysics. So if you want to know the source of matter, if you want to know somebody, if Chima agbụrụ nna gị ije mee DNA, ị mara agbụrụ nna gị. You got that? Ị mara agbụrụ nna gị. So that is it. Pump and play. Life is so simple as easy as ABCD. But anyị kpọpụ na anyị nwere ike ime life understand. Anyị ghọta ndụ abara anyị uru. Ọ bụ ndụ abụrụ ebe a na-ekpe ekwuru n'anya ukwu. Mba. Ndụ abụrụ ebe a na-ekpe ekwuru n'anya ukwu. No. Ihe ọ bụla ị chọrọ n'ụwa ka ị ga-enwe. Ndị kwuru okwu ekwusigo. Ife onye chọrọ n'ụwa ka ọ ga-enwe, go towards what you want. Don't criticize. Don't hate. Don't ever. Ọ bụrụ na ịchọ iwe mmadụ nọ nso jiri ihe gị, jee were ya. Jee were iwu na ịchọ ọ bụ ihe gị ka ọ ga ndị chọrọ nke you go and take it. Simple as ABCD. But if you don't generate based on not negative impression, mgbe asị na-egenerate mgbe ahụ nwere ike ịdazikwuo iwu na ime gị ya ha mara ịda n'iwu. According to natural law, ịdazie iwu nature ị gaghị ama na ịda n'iwu because ndị mere law, practical law mere according to natural law, but ha mere ha nọ n'onwe ha bụrụzie representer of the nature. Mana na ama mmekọta ị na-ekwu gọọmenti mere law, then ịgbara na-ekwu na gọọmenti bụ God, agọghị how reason then created the law based on natural law, but how was the controller of that law then created as God will become control of the natural law, then how will become the controller of the practical law. So that's why they have the flag. The flag represents the symbol of that invisible God. That's why you have to take salute for the flag, because the flag represents this invisible. So we represent the invisible. We represent God. We are working for God. That is what government represents. Nothing more, nothing else. That's why they have God to govern the mental. Mental is God. Mental, the symbol of God in ancient days is mental. Till tomorrow, brain is the symbol of God. So government govern the mental, the brain. So they represent God. That's why they have the flag. Can you know your flag? That is the code of flag. Coat of arm is the defender. The sword, which is the word.
WORD, words plus S, wepụ the S and tinye n'isi ọrụ sword. That is the military sword. Go and Google sword na dictionary ka onye gị answer of this word. Onye word a na-ekwu ekwu n'ọnụ. So gọọmenti when you represent it, so ọ bụrụ na ịma ya this game you can play it, nature will abide by you. Kedu ihe mere ndị gọọmenti ji wee nwee polisi nwe army? Kedu ihe mere Jesus Christ ji wee nwee disciples? Why do government have ministers? Why do church have the same minister, the same language minister? Why did Jesus have the same minister and the government still have the same ministers? It's a game. When you master the level, you can ascend to normal level. Unless in Africa or Igbo Odibo create a concept for themselves, they will become Odibo forever and ever. They will do boy forever and ever. Unless you have your own concept, you will this idea you begin to do them a day job. It took 500 years to get where they are. Only 500 good years to get where they are. Get the bike and nonsense. I said the bonus area space. The bike nonsense. Mmadụ pụtasị ebe ka akọkwa ezigbo ahụ ka akọrọ nonsensị na-akọsasị mmadụ anya. Ị na-agba ha sọmtịrị ka ọ banye ha n'isi chere oge na mmadụ na-ekwu ma ha nọ ndị nkịtị everywhere ndị nkịtị eju. Ọ bụrụ na ịbụ afa gị bụ Emeka bụ pride, it's not a pride. Ị na-aza afọ Igbo abụrụ a pride, it make no sense. Ị na-aza afọ Igbo and so what? Ndị Igbo na-aza afọ English or English people. How many Igbo people na-aza English them? Ha ọ bụ ndị English ka ha bụ. So answering Igbo name does not make you, my Igbo woman does not make you Igbo. When they joke, Christian, I'm a Jewish Igbo, I'm a Christian Igbo. Igbo man. In doctrine, all doctrine. Only people who believe in doctrine, that doctrine I believe to be Igbo. That is me. Only believe in the doctrine of Igbo doctrine. Igbo. I don't care. Unless you believe in the doctrine. But you suffer get it wrong, I don't care. If you like get it wrong, because mother get it wrong, when the joke you can get it wrong, I don't care. You can tagodoji as long as you believe in the doctrine of Igbo. And so what? You are my friend. I love you. Jesus no nonsense. One day you are too for that nonsense. Be your own, be yourself. Try to know, try but to remain that's your own. Don't block anybody, but to create your own so that people will look for you and come and look for you. Because all the information make you great. All information make you great. The honor, the information of honor. Say, how do you Igbo na Thailand, eze ndị Igbo na Malaysia, eze ndị Igbo na Spain, nonsense. Ikwu datin bụ ebe na aka mba esi ụta agụpịa gị anyị. Ọ bụrụ na enwere ihe anyị mepụtagwuru, anyị mana anyị na-ala ike itu ọnụ na nkịtị. Na-etu ọnụ, we are this, we are that. Kedu ihe anyị mepụtagoro practically something anyị mepụtara? I want to know. Ndozi ọdịnala ewere zie bịa. Si ka anyị mee na ife a na-afụ anya mepụta ife a na-afụ anya ka akpọdoba ya ọnụ. Ndị nkịta esi ebe ha tikọrọ rubbish kọrọ nọnsensị na-ekwuchi mmadụ ntị ịjụọ ya kedu ihe bụ problem ọ na-akọgheri nwere ezigbo ahịa nwunye oke nke gị na-akọgheri ọụkwa ka ebile ga-eje ụmụahịa a na-ekwu na nwa bekee na nweziri nke ọ ya eme ikuru na ikuku efe ịda anwụ ikuru ikuku otu ịda anwụ boys na-arụ ihe na-arụ ọnwụ ndị ekere gị na ha ka ha bụ ọnwụ mmadụ ibe gị every day nọdị nwa bekee eme m nka wiri ka ọ mere gị common that nonsense gweba how many years 500 years ago ị ka na-ekwu okwu ego taa o ji bido isikwe na Afrịka gbarakwa tiketi jebe ebe ahụ jebiri sikwa Afrịka gbakwa tiketi jebe ebe ahụ jebiri ị ka na-asị na nwa bekee egbuo gị ijibiri biri gbogbo gị jebiri that means o nwere ihe o gburu gị na kedu ihe na-eme ebe ahụ bụrụ ogbone ihe nwa bekee so much take your load and go back. Ndị ndozi ọdịnala abịara ebe ikwu nonsensị
ihe anyị pere ebe a bụ to build something. We don't anyị achọrọ cheat at all. Anyị serious ihe anyị na-eme. Information is one in the world. Information is one. There is one sun, there is one moon, there is one star. That is energy, frequency and vibration. Anwụ kpakpando na ọnwa. That is three things. Ị mara ihe ahụ. If you know how to decode anwụ kpakpando na ọnwa, decode wee eke na orie na afọ na nkwọ, you can build things and become scientist. Human can also. Ọ bụrụ na complain nwa bekee ji mee m nke I don't hate anybody. Enwere onye ọbụ. I don't hate nobody. I don't care. If you like, you marry monkey. Ndị ndozi ọdịnala chọrọ ịma. If you like, marry enwe. As long as you believe in the doctrine of ndị ndozi ọdịnala, you are one of us. And Igbo onye Igbo 100 million percent. Igbo onye Igbo 100 million percent. As long as you believe in the doctrine, Igbo enwere race. Ị na-afụ na onye ọbụla na-acha onwe onye Igbo ifuru nwere the same color na. Ifugo onye Igbo nwere the same color, onye Igbo ifuru bifo nwere the same color. Otu akụnsu wee chụpụ abido n'ala Igbo chụfuo ha. Otu akụnsu wee kpọọ ndị mmadụ osu created this osu concept. They created it with this nonsense of the idea, rubbish idea, useless mindset. A na-akọgheri every time akpụrụ gbaga agba ekwuru gbada agbada onye bụ nsogbu gị na ajụ got Igbo land nọtị na onwe ihe dị ebe a na-ekwu ga-esi odozi ala Igbo mmadụ ekwuru nonsense bịa si m ojigbo ndị ajikwa n'ụkwụ nwaanyị ebe gwana nwaanyị ebe and so what gịnị mezie ka o mechara ka okeketa nke ebe utie. So ọ bụrụzie na somebody si na Saudi Arabia bịa na ala Igbo si a chọrọ ime invest $20 million investment isi ya because na onye Arab they want to Islamize us, so you can take your money and go back. So they will take their money and go back. You will remain there until you die off. They will come and take your land and go. Ụmụ ibe ihe anyị bịara ebe a bụ ndozi ọdịnala and onye ọbụla na-adịrọ ready for ndozi ọdịnala ịmara ụzọ isi bata isikwa ụzọ ahapụ anyị abịara ha Igbo egwu anyị na 21st century, the age of technology. Ihe anyị chọrọ ka anyị Igbo dịka obodo ndị ọzọ. We don't care in the country nọ n'ime, we don't care about the country nọ n'ime. Onye ma ihe ịmara ha na ihe ị ga-ama you can navigate anywhere in the world. Igbo mmadụ na-achị na mmiri jee obodo oyibo ruo n'obodo oyibo mee ọfụma. Ọ bụzie na anyị na-akọ ya bụ onye nkịtị. Onye ọ na anyị na-akọ ya bụ onye nkịtị. Ọ ya alahụ n'iro for 1 year. Ifu 7 years obido ruo ụlọ nna ya. Ọ bụrụzie na be nna ya sị ka ọ bụzi onye nkịtị. Ụmụ ibe ka anyị tete nọ n'ụra ka anyị kunye ndị Juu na-achị ụwa niile. How many of them nọ n'Israel? Israel elu nke Ọnịcha. Everywhere ọbụla ije n'uwe nwere Jewish community. Everywhere nwere Jewish community everywhere in the world. Ka a na-asị ndị mmadụ na-akụgere ka a na-aka akụkọ ha dị peace na-penetrate everywhere na-enweta every information na-conquer the world with their brain. Advantage. Igbo nwere the advantage to conquer. Igbo have the information to conquer. Can ndị Igbo understand and remove this nonsense sentiment and emotion that helps us nothing? Onye Igbo ga-ezu ochi ị na-abịa na onye adị corrupt ka a ghara iti onye n'ọkwa. This man is corrupt. Ọ sị gị yes na but it's my turn, it's our turn. It's Igbo people turn. Onye a bụ onye ori don put in there. Ọ sị our turn. Okay, your turn, what happened? Ọjị ụmụ Igbo ọjị anaghị eji ọjị na nkịtị. Onye ka eji akpọ ya ọjị ojikọ. To bound the visible and invisible. To bound the invisible and invisible. Okwu ị na-ekwu n'ọnụ oku. The correct spelling bụ oku. Then it is a W which represent the wave. Ọ bụrụzi okwu ikwube ya ekwube mgbe ahụ wave bego ọ na-ewevuzie wave ọ ya bụ W ahụ. W ahụ wave. Ọ ya bụzi okwu. Ọ ya ka na-asị ichoku the signal of oku. Ọ ihe dị ibe ọ na-eme signal. Ọ naghị ekwu ya ekwu ọ na-asignal. Ichoku ọ ya bụ okwu ahụ mana adịzie ya because anyị na-enwe evuzie the vocal cord na-ewe evuzie ọ na-ewe evuzie ọ adịzie the W anya control bezie ihe anyị na-ekwuzi
mana mmụọ na-ekwu okwu, ọ bụrụ mmadụ bụ the body mmụọ na-eyuzu were arụ ọrụ chọọ ụmụ ibe. Ị na-ekipụ ha na the law of ọjị, ọfọ na mmụọ, that is ethics. Ọ ya ka nwa bekee create as religion, but o mere in his own favor. Ọ gara efavor gị because of mathematics. Religion was science. Religion was science. It's scientifically created. So ọ ga-efefe nwa bekee because ọ ya create. Onye ahụ ebe nyere ozu na-esi n'okwu abụ. Ọ bụrụ na anyị chọrọ ibu uru n'ụwa, I can challenge anybody anywhere. Africa chọrọ ibu uru, Igbo chọrọ ibu uru, you must have your concept. Simple as ABCD. Don't tell me you want to go to your ancestors' way because you don't know it. Because it's not practical. Your ancestors' way, you don't practice it, you don't know it. You marry ya. So you don't know it. Ebe ka ị na-ejebe, you go to ijiri ọjị n'aka na-ata ọjị mara ihe omedere, ngwa ọka ịmara ihe omedere, ịka ntị ịmara ihe omedere, ịbụ ọfọ ịmara ihe omedere. Just nna nna m ha na-ebu ọfọ eburu m, nna nna m ha na-aka nzu aka m, nna nna m ha na-ata ọjị ata m, nna nna m ha na-awụ mkpụrụ mmanya ọkụ abụọ m. Enwere ike ime omedere, you know absolutely nothing about this thing. So you must know them. Simple as if that is truth and fact. Ị chọrọ ije n'igwe, ị chọrọ ije ọkụ mmụọ, ị chọrọ ihe ọbụla ị chọrọ ije n'ụwa, enwere ụzọ esi eje ya. Ihe ọbụla nwere ụzọ ya. Mana nna nna anyị ha based na natural law, because everything ọbụla nwere character. That character will personify them. You must personify the invisible energy for people to know about it and follow the rules and regulation. That is the reason why government was created in the first place. Because all this thing we are created because all those things they created or something like that. No, all people they created this concept and personified them. You got to go personify, like Ezana, like Amadioha, like Iruanyamu. All those things which are personification. Oh man, brother, that is not there. That is not there with the concept. And electromagnetic force. Some nakwe aruchi. Some nakwe arusi. But at the main name here aruchi. Chi is the friction. Then aru is the magnet. Obu electromagnetic force. Or you have. It's a concept. You got to go. My name obu se mwado. Oya buzi ezana. Moya buzi eze mobu nke nwa. These things were personified. Eze will give me the gate. The gate. Oburo onye ndu, oburo onye ọchịchị. Eze will the gate. Oya ka ha ji eji ọfọ. Asa na aka ji ọfọ obodo a. Oya eze ana na-eji ọfọ. Eze ana na-eji ọfọ. Gịnị? Eze gịnị? Oh, gate grinder to the mouth. Of ebe ọbụla n'isi ebe aba. Titi eze a must checkmate. Oya was the source of this concept of eze. Anything ọbụla ga-aga na this land, this eze ana must cross check it. All the gate and the nwunye eze ana ihe awụ ndị amaala, ndị nyekere egbede. Onye ọbụla si na family mụ ya bụ onye amaala, nna ya bụ eze ana. Maka ndị nkịta anaghị aba n'amaala. Ndị nkịta anaghị aba n'amaala. O nwere ndị na-aba n'amaala iche. Because Ama is to reveal. Ama the messenger of the land. Here na-ekwu about force of the land. Land ya na-ekwu abụrụ ana nkịtị. All the force of the land. Nna nna anyị ha ma about because electricity from today. Ọ bụ dị arịa anyị na-akpa arụsị. Because arụsị bụ electromagnetic force, which is arụchi. Anyị create ihe a na-akpọ ọrụ nsị. Ọrụ nsị is to destroy ndị use the energy negatively. Ị nwere virus, antivirus. The antivirus bụ ọrụ nsị. So ime ha ịkọrọ nsị bịa, that ọrụ nsị ahụ will destroy it, neutralize ya. We have it. Anyị mana ndị mmadụ dị njọ na people will go and take this evil to do people evil. Anyị create ọrụ nsị ahụ to protect the land and protect our people. The people dị in charge of this thing ka ndị abazi kpata gị osu ndị ụka, and this our people soro ha over the thing. The people ma arụ this thing because all ihe niile ịfụchara nwechara element n'ime, like ose ọjọọ fire element. I were ose ọjọọ nwere big
ga-eme were ose ọjị were something tinye n'ime kpochie ya aja egbe n'igwe gba anya ha ose ọjị agbapụta n'elu a because all fire element ka ọ bụ. So o nwere ihe ị ga-eme ịkpara na ọhụrụ afịfịa ị ga-eme metụ mmadụ na ara ahụ ya ị gaa n'ime ọhịa kara afịfịa metụ mmadụ na ahụ ara ahụ ya because mgbe na onwe gị connect with this energy, everything is connected to everything but ị mara information. So telefon ama na gị si ekwu okwu ma njin ma kọmputa ma ihe a niile, all of them bụ the same source, electromagnetic energy, electromagnetic force, because so electromagnetic energy na produce the force, the wave, sorry, electromagnetic na produce the wave. Oya ka nna gị si gị kwụba aka gị ọtọ right angle, because of the right angle ka ọ na-aga. Ịgbara enwere triangle akpọ ya triangle ahụ 3 angles, that is bring this law into one. That's why you see in dollar of America and tinye anya n'elu ya, use your single eye, then make everything pyramid, then so you can watch them with one eye, you can see them direct. If you na the angle no na sarambara angle ahụ ebugote n'ofu. So we will bring this concept of ordinary. That's one day ago, the next year we are I get celebrate ya na akpọ first Igbo 100 men pyramid. So we are bringing Igbo into one single eye, so that ihe ọbụla na-emezi n'Igbo anyị ga-ama anya. So onye ọbụla bụ onye Igbo amara ihe bụ concept of Igbo. Ị na-emere onwe gị, nobody is telling you to come and follow, but at least for you to know who you are, ị mara onye Igbo, mara ihe ị ga-eme, mara ihe ị gaghị eme, mara ihe ị ga na-eme, because somebody must get it wrong. Ọ bụ na direct information adịrọ, as generation goes on, people begin to lost unless memory practical. That's why they make practical, so that people don't lose the information. But now n'ụwa kịta a ga na-edezi ya n'akwụkwọ, mana mgbe ndị ochie anaghị ede ya n'akwụkwọ, ọ ya mere o ji wefuo, a na-ede na symbol na okwute na onwe ha mụ ihe a niile. Mana kịta na anyị ga-edezi ya ede n'akwụkwọ, so that ka ndị mmadụ mara. So a sị m ka m mepee line obere oge, onwe ndị ga-akpọnụ at least ka nye ha ọ bụrụ ụmụ ihe 30 minutes ya or 20 minutes ya egbuo okwu fon. Ọ bụrụ na o nwere onye chọrọ ịkpọ, o nwere ajụjụ chọrọ ịjụ, biko jụọ ọnụ. Enwere ihe ise n'ala Igbo, and Igbo ọbụla ifu ha na pyramid n'ala Igbo, ị ga-awụ pyramid 5 step pyramid always. Nya bụ ọdịnala, omenala, iwu ala, nsọ ala na ntọala. Ọ from ntọala ka esi wee nweta nka na ụzụ. Nka na ụzụ bụ ntọala ka ọ dị. Nka na ụzụ dị na ntọala. Nka na ụzụ dị na ntọala. Enweghị ihe nna nna ya ha na-amara ihe ọbụla gbasara ụwa. Kọmputa ha ama ya, nna nna ya ha rụrụ kọmputa, natural kọmputa. All this ihe niile ifuru ma ọrụ nsị ma arụsị ma nka, all wave, they are wave. Ọrụ nsị strike ihe ọjọọ neutralize ya, all through wave, all electric wave with oscillator. You can build oscillator without any foreign material. You can build oscillator na ala Igbo without going anywhere. So ụmụ ibe, ọ ka mma na anyị jiri nwayọọ mezie ndozi ọdịnala Igbo, anyị bara onwe anyị uru, rụba ife, soro ibe anyị kere ife ihe dị n'ala Igbo. O dosi ihe niile nwere ndị mmadụ ga-asị ana m elochi nwanne, we can commercialize ilochi. Ọ bụrụ mbụ ga beneficiary, ọ bụ nwa ọwụ ndị anọ na village anyị na-aka ugbo, anyị celebrate ụbọchị ọha, anyị nwe ụbọchị ọha, nwe ụbọchị olugbo, nwe ụbọchị ihe niile anyị na-akụpụta n'ala Igbo. That is commercialize ha. All those things are more economic power, empowerment of our people, economic empowerment. That is all I care. I want our people to eat better. Riju afọ. Onye riju afọ anakwa ejuju ọfụma. Onye riju afọ anakwa ejuju ọfụma. Ihe ọ sọrọ mmadụ gwa gị n'ụwa without any economic benefit, si onye ansị n'ihu gị pụọ. Ọ bụrụ na enwere economic benefit, si I get out from here and I must see it direct. I must see the immediate reaction. Ọ gwa esi 20 years time. Mba. I must see the immediate reaction, because nwanne, as long as na mụ na gị nọ there this moment, as long as you are here, ị ga-azụ nwa gị n'akwụkwọ is compulsory, ị ga-eri nri is compulsory,
ị ga-eyi akwa is compulsory. So if these three things, shelter, food and clothes is compulsory, how are you going to do it? Ka ị ga-esi eme ịmụsị ụmụ ya hapụ ha obodo oge ha ghọọ ndị ochie n'ala Igbo dazube mmadụ ochie onye kpatazi ego bata ndị ochie tọrịa tụrụ ya mba a sị na eme onye ka e mere ibi obi adị ya mma. Ọ bụrụ na anyị mezie ala Igbo dị mma, ndị ọdịnala anyị hiri nne, ndị Igbo anyị hiri nne, nweta nwuo 10% of ndị Igbo 10% only ala Igbo abụrụ Japan. 10% of ndị Igbo ala Igbo ahụ Japan. Ị na-enwe ọrụ. Anyị nwere commercial plan, standard commercial plan, sam commercial plan. 10% of ndị Igbo ka anyị chọrọ, everything na anaghị ka anyị si wee chọọ. Rapụ na okwu abụrụ nri, rapụ na okwu abụrụ nri. O nwere ihe dị n'ala Igbo dị na concept of Igbo ọdịnala, ndị ndozi ọdịnala ndị ama, because ọ bụ ya ka anyị ji wepụta ụwa. Ihe anyị pụtara ụwa bụ maka ya. First time ọ kwuru maka ndozi ọdịnala n'ụwa, we said it. Ọ ya ka m ji agwa ụnụ na ịma ihe anyị na-eme. Ọ bụrụ na enweghị onye si nsi iji pụta ụwa na mmadụ ewepụtaghị ọdịnala ha tiri na gọta, ha were na gọta. Ọ bụrụ na enweghị onye pụtara ụwa sị gị ndozi ọdịnala ka anyị dozie ọdịnala Igbo, na-eme dị proud, na-ekwunye, na-agwa ụnụ the concept of ndozi ọdịnala is better than church. Ọ dị better than ụka 100%. Ụka ọ na-ekwu eziokwu? Ụka ọ na-ekwu eziokwu? Onye ụka ifu na-ekwu eziokwu? Enwere pastọ ifu na-ekwu eziokwu? Ibu mụnụ sef, ị ga-enye nwanne gị ego na-ejekwa ụka si arụrụ gị ụlọ o were hafụ rụọ hafụ rie hafụ. Ị gara ego ọzọ am a Christian don't lie, gbakwa ya nkịtị. Iwe Christian inye ya ego rụrụ gị ụlọ rụchara ụlọ gba gị apriko, inye ha ya ego gba gị apriko ozugbo. Ndị ụmụnne ga na-eje ụka sọsọ apriko ka ha na-agba apriko, inye ha anya sọntụrụ ọgba gị apriko, ọ na-ejekwa ụka. Ise ndị eri ahịa ọrịchara ya ego onye ụka. Mana ọjị si gị ikwupụ n'ọnụ ma ọ bụrụ na ihe na-ekwu abụrụ eziokwu, ọ return back to you. Ọ bụrụ na ijide ọjị n'aka, ịmara ma gwa ndị be anyị ha ma egwu vidio ntere ọba ahụ isi ịkpara ọjị n'aka. Ọ bụrụ na ịnwego onye if have cast the first stone, na enwere onye iburu ihe n'obi, maọbụ na enwere onye imejọrọ, maọbụ na onye karachi emejọ, ihe ọ bụla i kwuru mgbe ahụ iji ọjị ahụ n'aka, ọ bụrụ na datin dị witin datin imere ikwuo ya, enwere ike isi na asị ma emebere ugobere, ma n'ime obi gị enwere onye na-asị na ọ bụghị onye vileji ụnụ, na ọ ga-esi na vileji ụnụ apụ ịkpara ọjị n'aka, sị emebere ugobere nke si ibe ebere nkwukwa ya ngụ ka nkwụ ya agba ọkwa ịpụta. Ọ bụ ngụwa ji dị ọjị ka nkwụ ya agba bikọs o nwere onye si asị na vileji ụnụ pụọ, ịghọtara? So onye ka na-eme ka ngwa ndị be anyị ka ha mara implication, bikọs ị na-aga ọfọ si na ezubeghị ochi bifọ, and enwere ike ọjị ahụ sef izuru ya ezu. Isi onye ọbụla zụrụ ihe m n'ụwa ihe dị ụtọ amekwe ya, mana nwanne ọ bụrụ na izugo ihe mmadụ jide ọjị n'aka sị na onye zụrụ ihe gị, ọwụ datin i kwuru ga-eme gị. Otu aka datin si arụ ọrụ, because you are making incantation. Gaa na dictionary gụgụrụ onye na-akpọ incantation. Ọjị wụ incantation, ọwụrụ prayer, ọwụrụ prayer. Ọjị element, ọjị wụ element of incantation, so ọbụrụ prayer. So ndị Bible kwesịrị ịma the differences of this thing. Prayer is different. Prayer is beg. Ịjọ hi na chukwu mere m ihe dị ona, mere m ihe dị na, because chukwu no based on monotheism, based on Christian translation of Igbo, that bụ chukwu. So ọ bụ Jesus Christ ka na-akpọ Jesus. Mere m ihe dị ona, mere m ihe dị ona. So God will pray, you are begging, because isi na Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, ọ dịghị ihe kọrọ m n'ebe ịta nri nke ahịhịa ndụ. Ọ na-eme ka m makpuru n'akụkụ mmiri nke izu ike. Ọ na-edu m nwayọọ, ọ na-edu m n'ụzọ niile nke ezi omume. Na-engekwe ntị o, that is worship. That is worship. Worship is worship. That is you are a sheep. Maka so bịara oyibo, mana ngụwa na-eji ọnụ gị everyday na-ekpe Jehova bụ onye na-azụ m dịka atụrụ. Ọmụ gwara gị na Jehova na-azụ m dịka atụrụ, ọ bụrụ mụnwa, ọ bụ ngụwa na-ekwu ya everyday. So worship abụrụ ofufe. Worship abụrụ ofufe. Ofufe is to cross over. Fee ebe ahụ, nwoke m fee ebe a, fee bye bye na-efere mmadụ aka ịfụrụ ya, something that is one place that is moving up and down. This is what is called frequency. You got to go clocking. Onye bụ ofufe, ọ bụrụ worship. So ụmụ ibe, mgbe ọ bụla mmadụ jụọ nke worship si ya na worship abụrụ ofufe, biko
worship bụ I accept to follow you like a sheep na atụrụ worship chere nwa bekee dị iberibe nwa bekee adịghị ka anyị nwa bekee adịghị iberibe nwa bekee adịrọ ka anyị ha adịghị iberibe nwa bekee na oji create something ga last forever and ever and ị gaghị ama ya ihe ọ sọkwara gị ga-emegide olesimi oyo brain ọ pịawa ga apịawa ịgbarabazie ya this secret na na-agwa ụnụ ọ dịrị izi mmadụ ịma ya olesima ya brain ọkụkwọ na bụkori akụrie befe mara destin ụka ahụ nụ na-afụ ụnụ mara dị denja ụka na neutral ọwụ dịka ndị ịga na nga na-enye nụ o nwere ọgwụ a na-enye mmadụ na nga ka o neutralize ya ka ọ dice ka ọ stabilize ya bịa na-enye nsogbu religion ọ na-neutralize your brain ọ na-destroy hippocampus because na that's your body ahụ fere ebe ahụ all the way information ị na-enweta ọ na-arụ n'ahụ gị so mgbe ọbụla ị ga-anụ spam all the whole information ahụ gathers in that spam because that is nature all that is we create so that ị nwee ike transcend ị nwee ike transform is a time of transformation so spam is a transformation so mgbe ahụ na-vibrate then nature that is from air produce that thing from your bone marrow because your bone ụba ukwu isi ukwu isi ụtọ ahụ osami fruit ahụ onye ka mkpụrụ amụ ga ahụ ji were ka fruit so n'ime fruit ahụ the seed ahụ generate ya the spot then ọ pụkwa that's why amụ gị ji ekeni o nwere force akwụkwọ force anyị ji anyụ nsị that magnetism ahụ ga-epush kwe ma izi eti ime ọ kwalite force ahụ ga-epush spam ahụ ọ bazie na nke nwaanyị ahụ omitie calcium nwaanyị mgbe ahụ ọ bịara ọ dị negative omitie calcium nwaanyị ọwọ positive oluzie na that oven ọkwa ya ka o ji eme bread o mkpọrọ oven eji eme bread o ruo n'oven ahụ then o change to another electro something again but na electric ba then o repel zie other ones na-abịa n'azụ ọ dị magnet ọghọ magnet oven ahụ o mee that oven ọghọ magnet o push ndị ọzọ back ndị agha chigazi azụ nwa ebe ahụ because only way ha ga-esi adị ndụ ma ọ bụ na ha batanwuo n'ime ebe ahụ mana ha agaghị abatanwuzi because mgbe ahụ ọ tọchiri something else o produce go something another electric o produce or repair other ones then ndị agha nwuzie that side you got that? So your body will a machine everything about it is machine that's why what you do you must control what you do and what you say. So if you want to create a society, create it from your concept because the more easy. That is okay, it will be good for you because you are creating what more then you make it and it's a charity. Yeah, it's a charity because we are creating a concept based on more, based on nature, based on our ancestors. So the thing we protect and build us because it's us doing it by us. So oge protect mere gị ihe ọ bụla ịchọ man gị ọ dịrị mma mee gị baa uru because is your concept asị onye na chi ya mmụọ gị gwara gị is your own concept. So ụmụ ibe ọ bụrụ na ka m si ekwu before na ọ bụrụ na agasịa nke this concept of culture omenala abazie na practical ahụ ya were ofist ahụ na-eme ma ọnwa ife eke o ma ọnwa ilomchi o ma ọnwa ilo mmụọ ụna amana ilo mmụọ bụ Halloween ndị Amerịka ga na-agbagharị na Amerịka a na-eme Halloween a na-ekwe ụna amana ya bụ ilo mmụọ ụnụ amana ihe na mụnụ mere ochie ma ọnwa ife eke ha niile dịcha na western calendar. Do you know everything dị na western calendar ha na-eme ya for economic benefit. Nwanne, how do you sell what you produce? You must control 40% of what you consume. This ojii you must produce 40% because of health, because of economy. For your people to be free from hunger and poverty, you must at least you consume because you must eat, you must shelter, you must clothe. 40% of this thing you must control. You don't need any government to do it for you. What government you don't even allow government to do it because all your own power behind that is your power.
that thing with your power, you must control 40% of what you produce. That is intelligent. And Italia, gotere m tomato Italy, gotere m trouser Italy, gotere m akpụkwụ America, gotere m nka. So ụmụ ibe, ọ bụrụ na anyị mara destiny na-agwa unu, that is the road to righteousness, that is road to liberty, that is road to freedom, because freedom is a thing of the mind, not a territory. Freedom is a thing of the mind, because if you are intelligent, you can be. Do you know that Jewish people have their own country in France? Una amana Jew nwere country na France, una amana Jew nwere country na America, una amana Jew nwere country na Israel, una amana Jew nwere country na Russia, una amana Jew nwere country na Poland, una amana Jew nwere country na Holland, una amana Jew nwere country na Hungary. Do you know so? So ụmụ ibe, ihe m na-agwa ụlọ bụ ka ọ dịrị anyị na mma. Ihe m na-eme bụ ka ọ dịrị anyị na mma. Ife ji mara Igbo ka anyị na-eme. Anyị nwawo builders, anyị nwawo creators. We are the savior. Anyị nwawo savior ụmụ ibe. Nwere ndị ọzọ nọ n'ụwa. Ọsọ anyị ma bụ ndị Igbo. So ihe ọsọkwa ndị mmadụ ha kọba. Ihe ọsọkwa ndị mmadụ ha kọba. Anyị achọrọ ịma. So oge na-adịghị anya ụmụ ibe, anyị ga-eweta okwu a n'oge njedebe oge na-adịghị anya. Aga m enyekwu 20 minutes. O nwere chọrọ ịkpọkọrọ ya anya kpọkwa akịta ahụ maka obere oge aga m esi ebe ahụ. O nwere onye ụka na ebe a chọrọ ịjụ ajụjụ. O nwere onye na-adịbeghị convince n'ihe ndị ndozi ọdịnala na-eme, jụkwa anyị ajụjụ kịta. Skype anyị nọ ebe ahụ, telefon anyị nọ ebe ahụ, WhatsApp anyị nọ ebe ahụ, na Facebook dị. Go to our page, ịkpọọ, ịjụọ ihe bụ obi gị, kwuo ihe bụ obi gị. Ọgwụkwa ha mpụzie nna na ya dị ndị mgbara na-akpọ m na fon, ị nọ na line mbakwa kịta ka m nọ ebe a, onye na-akpọ ya kpọọ, kwuo ihe bụ obi ya. Maka anyị gbanwe ndị ndozi ọdịnala. Ndozi ọdịnala adịghị ịbụọ, ọsọ ofu ka ndozi ọdịnala dị. So ofu ndozi ọdịnala ka e nwere n'ụwa, enwere ezi ọzọ. Maka ọdịnala anyị ndị mmadụ ga-eri aja, ha ga-eri aja n'ime ọja ka anyị bịara idozi edozi. Anyị dozie Igbo, anyị dozie ala Igbo, dozie ọdịnala Igbo. Unu na-ekwezi oyoyo n'ala Igbo, unu na-ekwezi oyoyo, na-emere ihe sọrọ ụlọ. Ọ bụ na ndị Igbo na-aba uru na gịnị eme, ọ na-bụ ihe ọjọọ na ịba uru. Ọ bụrụ ihe ọjọọ na ezigbo ihe. Ọ bụrụ na ndozi ọdịnala dị mma, awa culture na-eselụ. Next year, ọ bụrụ na emesịa next year, ihe a dịsi pyramid a ga-eme, onye ga-awụ the first thing ga-bring Igbo culture into the forefront of the world culture. That pyramid ahụ ọ ga-ekwo ekwo. Onweghị ebe agaghị anụ pyramid ahụ. The pyramid ga-ekwo ekwo life and direct. Ọ bụ na emesịa ya, onye ọbụla mara na ndị Igbo soro sibe, and ndozi ọdịnala soro sibe. So onye ọbụla bụ onye ndozi ọdịnala kwesịrị ịdị happy, o kwesịrị ị na-aṅụrị ọṅụ. Maka ihe anyị bịara bụ ihe anyị ga-eme emesịa, ụmụ anyị were na amatụ, were ndị mmadụ ade ahụ, ndị mmadụ ewere ede akwụkwọ bụ nke a na-akọ ahụhụ na-akọ nọnsens. So ụmụ ibe, ana m echekwa unu
so ụmụ ibe ka m si egwu eke na orie na afọ na nkwọ ọ bụrụ na etinye ihe n'ime ahịa ụnụ amara ọkara ifugo ọ bụrụ na etinye ihe n'ime ahịa ịmara ọkara ifugo onye nwame nji wee gwụ na a ga-commercialize our culture ọ bụrụ na ọ bụrụ ya it will lost ọ ga-efu ọ bụrụ na imerie it will lost ọ ga-efu because ọ ime ya ebe ahụ wee taa ya down in that place ọ bụrụ na imerie it will lost ọ ga-efu pịa pịa life and direct onye ọbụla nọ nwayọ ọ bụrụ na imerie ọ ga-efu onye ọbụla nọ nwayọ so mba anyị na-agbakọ ihe nna nna anyị ghara ifu sọsọ ifu sọsọ na anyị wepụtara ọdịnala in public at least ndị be anyị kwesịrị ịdịta iji nna aṅụrị ezigbo ọṅụ na anyị wepụtara ọdịnala in public na-ekwuzi maka ọdịnala in public we should be happy maka onye nwe ọdịnala Igbo ejesi ya agwụ n'ụwa the concept the first concept of behavior control ethics morality ya bụ ọdịnala ya bụ ndozi ọdịnala the fundamentals of ndozi ọdịnala oyi ha bịara andụ ya ka iji eje so ụmụ Igbo aga m eje ka m jee mere ihe ọzọ taịm anyị agafego taa ọ ga-adịzi na echi anyị ga-apụtakwa ka anyị n'okwukwe anyị nọrịa ụmụnne anyị anyị bụ ndị Igbo ezigbote nke ezigbote Igbo na-emekwa ihe eji mara Igbo ka anyị na-eme ndozi ọdịnala so ụmụ Igbo anyị ga-afụ na echi anyị ekene gị eke kene orie kene afọ kene nkwọ kene ikwu na ibe kene ndị mbụ na ndị egede a sị m udo dịkwara unu ka ọ dịba na echi ụmụ Igbo